ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Tata bụ Eke na Ugochi na temple. Anyị bịa n'ụbọchị tata. Celebration continue na ihe ọma Chukwu mere na ndị afọrọ anya. Anyị gbazoro onwe ha ịgbara anya Christmas. Anyị wee banyezie na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata bụ praise and worship na ọdịnala Igbo. Enezi anya efu ihe na-emenụ maka glory be to the gods. Ihe ndị a na-afụrụ anya melụ ihe ha emere does not exist. Ọnya ka anyị na-ekwu maka ya. Glory be to the gods. Ihe emere does not exist. Ọnya ka anyị ji wee bịa n'ụbọchị tata n'oge awa nke eziokwu ka anyị celebrate ya ihe ha mere. Na-asị onye nke erubere ya nwee ndị nọ ya eru onye ukwu onye nta. Ọnya bụ ihe a na-ekwu maka ya. So onye ka anyị na-ekwu maka ya. One of the latest rapport. So agazie ụbọchị tata agazie a sịrị ihe ọma ga-eru mere nwoke mere nwaanyị. Agazie nụ ka anyị banyenụ na mmemme anyị ji maka bịa ụbọchị taa. A sị na ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị. N'oge awa nke eziokwu bụ anyị bịara in gratitude to the Most High maka ihe ha ọma ha mere. Maka na I can tell you for fact that what they cannot do does not exist. Naanị kwere ọnwa mgbe nta ihe dị mkpa bụ remain consistent. Yes, ọ dị very important. Maka na ọ ga-egosi mmụọ na n'ịdị convinced n'ikwere kwesị ike. Yes, n'ikwere kwesị ike. Ikwesị ike nke bụ eziokwu na mmụọ enwere ike ịnọkịta chefuo gị. Yes, share the link, invite your friends ka ha sonyere anyị na tata bụ nnukwu ụbọchị na praise and worship anyị nwere n'ụbọchị taa. Ihe anyị ji bịa n'ụbọchị tata bụ ka anyị kene ndị afọrọ anya maka nke ha mere. Yes, maka na ekene nwaanyị na-agwa akịdị karịa agwọta ọzọ. Join me n'ụbọchị tata bụ praise and worship na ọdịnala. Nke bụ eziokwu bụ na ihe ọma mere m ga-emere gị nwanne n'anya. Yes, as long as you are under the influence of my voice and n'ikwelu n'ezi obi gị niile kwesị ike. Nke bụ eziokwu gị ga na-achụ aja chụba aja na ndị mmadụ ga-elota gị. Yes, ọ ga-enwe ndị Chukwu okike ga-esi n'aka gị wee gọzie. Nke bụ eziokwu bụ na mgbe ọbụla ị gbara ama abụnata n'efu. Share the link, invite your friends and well wishers to join us. N'oge awa nke eziokwu, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a ekuzi taa gbasara ọdịnala, ọtụtụ ndị mmadụ na-ajụ m sị m kedu ka ha nwere ike iso wee na-esonye na praise and worship na ọdịnala Igbo. Elota one of my fans and subscriber na YouTube sị m kedu ka ha ga-esi na ya na like praise and worship. Yes, ihe aṅụrị mere. So maka ihe mmeju opportunity a wee guide ya gị n'ihe niile ị kwesịrị ịma gbasara praise and worship in ọdịnala Igbo. I can tell you na ọnọdụ dị etu a na-ewulite mmụọ. Praise and worship ga-ebuga gị ebe ị kwesịrị ịnọ, nke bụ naturally na onwe gị ị nwere ike ịgbagogwu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Dịka nsikwa anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo.
echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye ị nwere from now till June 5th ka ịsa chat na WhatsApp 08057837672. Submit your prayer request, 3 prayer requests. Then you make donation to the account. You chat I donate a token to the account. Can we kiss you and day I got to Raja for 14 good days. And Mrs. Ogbuefi see my request here. Where Mesaraka is a rich life changing Echwaja Bunieno. I never want. Asim ni homa ye mel nemelum ge bero onye obuna jamo wanu wen na atu onwe obuna. So here you bia no bochi tata wo time of praising and worship, and the importance of praise and worship. She send the message na WhatsApp is 08057837672. Gịnị bụ praise and worship? Nke mbugoro bụ na ị kwesịrị ịma na-ekene onye na nke o mere ome ọzọ. You must be a type na appreciate ihe ọbụla mmụọ mere gị. Ihe ọbụla mmụọ mere gị ime appreciate. Nke bụ eziokwu na nke kanụ ga-abịa. Is natural laws. You understand? When you are happy, no matter ọnọdụ ọbụla ị nọ na ya, you have a reason to be happy. It's not no. You have to wake up and motivate yourself. Today they're smiling. I'm a living witness. What is different is always be consistent and believe. That is, let your belief not just be ordinary belief. Let your belief becomes conviction, because conviction is carried the ordinary belief. Because mmadụ enidere gwa gị na chifo focha anwụcha na abalị ga-ada and ịma na ihe ga-emeriri dọọlị. So ihe na-achị gwago okwu mgbamume ka anyị bịa n'ụbọchị taa na-ekene Chukwu. Ọ bụgoro uri na nsogbu gị n'ifi na nsogbu gị dị too much, keep praising Almighty. Keep praising Ezumezu. Keep praising your ancestors. Believe in me. That honored one no na-enwe aṅụrị. Na-ebelieve na ote aka o jide njọ na ọ ga-adị mma. Maka na Chichi gwara ụmụ ya na ote aka o jide njọ na ọ ga-adị mma. So that conviction, ihe ọ pụtara bụ na ị na-etinye onwe gị in a line of positivity. Agwara m gị na secret of anything is positive mindset. Let me tell you about my story a little. Concerning the car I just show you. Now, sometime early this year, I told myself, look guys were going, no, say here talk and the money has on lunch of this year. Nkebe eziokwu bụ na ha niile na-abịa na mmezu now. Agwara m ụnụ na mgbe m mere new year teacher, that is 31st night. Agwara m ezumezu mụ na ha so na ihe nchọrọ bụ one na I need a factory pure water company ka ọ na-alụ ọrụ this year. Okay, boy, that is a sophisticated one. That is a modern one. Yes. I gotta remember juice, all kinds of juice, yogurt, and rest of them. But we'll start with bottled water and sachet water and rest of them. Now, see, the second one, I need a good automobile of my dream. Yes. Then, when we are also saying, you also need the bull. Now, need a confident. Yes. So the hater was the hater. Well, you're now. By February, the Monahaso made it possible for me to bought a land over 2 plots to the Alusigia. Here, Sosianobo, the NAFDAC approval. I said, Namama accept as you know, because I want to have NAFDAC approval, video production, because I with the parallel in site. Yes, Alusigia by March, Alusigia. Now, the tendency I will not approve a kind of car. This early this year, when I see my resume, that's your automobile. Believe in me, this is my spec in short for now. So when I took one of some of my friends in the US, Sana, Ancholo can see from US.
weta ori ihe dị etu a. But a lot of other word was very easy. Then before the monahaso. Now but this has been my longing, my wish. Till it surprised me. But I never relent. I keep on pressing. Despite that the one name and may expect from US abatable. Now I keep on pressing what my imagination I can chop. Till nation I can mado. Where me mota we do makata. I'm very grateful. You got that? I'm going to the third 10. We hear your ha. No one ha gave me organic aka a one count. You got that? So here the Kuyabuna. If my melum game Mergawa. Mobru equal. You got that? If my melum game Mergawa. So he got a mebo. More would be at the casino in Lanya. They never give up. Like during my own time, I didn't give up. I keep on believing. He said, "Can I borrow diabo?" Nah, every day I must create time for this spiritual exercise. Let me give you a hint of here nade maybe. But I can echa my ezumezu. Then it become bewable. Magenti. Odinana, here the chabuna, na abu ayi na abu. N'ebe awa ndị ụka ọbịa tiri Jizọs ndị ụka ọbịa, anyị na-etinye Chukwu ma Chukwu okike ma ọ bụ Chineke. Ịghọtara ya? Maka na onye nwa bụ chi kasị ike niile. O nweziere ndị anjelu nke Chukwu, the forces of nature, the ancestors, chi anyị, chi onye ụwa anyị, and the etc. and etc. Ndị niile abụ ndị anjelu nke Chukwu. Ọ ndị anyị ga na-akpọ, our ancestors, ọ ndị anyị ga na-akpọ, ezumezu mmụọ ọhịa anyị ga na-akpọ. Maka na ahụ abụ ndị related to us, not ịkpọ chi bụ nna nna ndị ọzọ. Ihe wee gaziere anyị. Ụfọdụ abụ nna ada abụwa abụ mpụta nkerecha ama ezigbo ebido mbụwa abụ. Mbugide abụ onwe mgbe abụ mbugide abụ a amụma abịa, vision abịa, ozi abịa. Try it, it works like miracle. Have time for soul lifting music. Great time and wiji ejena channels ebe na afu gossip. Use that time for your spiritual motivations. Sing. Don't mind my voice. But I will sing. The most important thing today, I will pick the meaning of my song. Yes. Whatever I'm singing, pick the meaning. Forget about my voice. It goes this way. Anatago mue nake papa mo, anatago mue chindogo mo karaka, anatago mue nake papa mo, anatago mue chindogo mo karaka, anatago mue nake papa mo, anatago mue Odinana siri ike. Ifuru ya? Nekwa ọzọ. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Chineke nna ya nara ekele. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Chineke nna ya nara ekele. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Chineke nna ya nara ekele. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Omemgbọ nyiri dike o. Chineke nna ya nara ekele. Ghọtara ya? Onu m ọnụ ọkwa. The most important thing na ịghọtara ihe m na-ekwu. Asị m na Chineke nna ya bụ Chineke na-eme mgbe ọ nyere mmadụ, mgbe ọ nyere dike. When I see Chineke nna ya ha nara ekele. Ịghọtara ya? Don't worry, I can tell you very soon. Very soon we are going to introduce Ugochi tubelu Nkwa group. Yes, see, we are not relenting. We are taking this our Odinana restoration to another height. Yes,
Yes, very soon, you will see we are going to hit the studio very soon. Don't worry about my voice, I will improve. Then it goes this way. Okwukwe m dị n'ime unu, chi nke nna ha. Okwukwe m dị n'ime unu, ndị na-eme mma. Okwukwe m dị n'ime unu, chi nke nna ha. Okwukwe m dị n'ime unu, ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị, chi nke mgbe ochie. Okwukwe m dị n'ime gị, chi nke na-eme mma. Okwukwe m dị n'ime unu, chi nke nna ha. Okwukwe m dị n'ime gị, chi nke na-eme mma. Okwukwe m dị n'ime gị, chi nke mgbe ochie. Okwukwe m dị n'ime gị, chi nke na-eme mma. Okwukwe m dị n'ime gị, chi nke nna ha. Okwukwe m dị n'ime unu, ndị na-eme mma. Ịghọtara ya? Our faith and trust is in them, our ancestors. Our faith and trust is in thee, the unmovable mover, the God of the old, the God of our ancestors. Ịghọtara ya? Anyị na ha ba. Ebube juru gị ahụ, chi na-eme mma. Ebube juru gị arụ, mgbagha dịrọ ya. Ebube juru gị arụ, chi na-eme mma. Ebube juru gị arụ, mgbagha dịrọ ya. Ịghọtara ya? Chukwu okike nke pụrụ ime ihe niile, nke na-agọzi mmadụ. It's full of glory. There is no doubt. Ịghọtara ya? Abụ ọzọkwa ndaghachi wetara gị bụ n'oge awa abụọ. Ịzụrụ ka eme Chineke, ịzụrụ ka eme chai. Ịzụrụ ka eme onye nje anyị isi, ịzụrụ ka eme Chineke, ịzụrụ ka eme Chineke m. Abụ m ihe mbuo, esoro amara ụzọ ebube mbara igwe, chi nke njem ọnụ, ịzụrụ ka eme. Ịzụrụ ka eme chinwe ndụm, ịzụrụ ka eme. Ịzụrụ ka eme onye nje anyị isi, ịzụrụ ka eme Chineke, ịzụrụ ka eme chinwe ndụm. Abụ m ihe mbuo, esoro amara ụzọ ebube mbara igwe, chi nke njem ọnụ, ịzụrụ ka eme. Ụdịrị Chineke ma aka m ahụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aka m ahụtụ ya mbụ, ewo. Ụdịrị Chineke m aka m ahụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aka m ahụtụ ya mbụ. Onye ọlụ ebube daalụ, chi onye ọlụ ebube daalụ, chi onye ọlụ ebube ekene ekene, chi onye ọlụ ebube daalụ, nara ekene m onye ọlụ ebube daalụ. Onu m ọnụ ọkwa. If you want to laugh abeg, laugh abeg. Don't worry, we will hit ya. Agwara m gị na nke ikpeazụ a, Ugochi tụbọrọ dara Restoration Prayer Ministry. We are making headway. Na nke ikpeazụ a, don't worry. The truth of the matter bụ na, let me tell you what you don't know. This Christian music, filled with Jesus here, Jesus here. We must replace them. You know why? We need to use core Odinana music to replace them. Because if the core Odinana music hit the wave, then people don't have any choice than to compare. Nke bụ eziokwu bụ na nnọrọ n'ụdị m gụwa ụmụ egwu a, ọ na-ewulite mmụọ. Ịghọtara ya? So ihe na-achịkwa gị onye na-ege ntị under the influence of my voice. Create time. Nke nyere gị bụ just a tip of the iceberg. I'm telling you, the more to come. When this
where these musics, these verses and tracks came from. There is 3 boku, plenty there. I can tell you. Mark my word. Before very soon, this our our will take a different shape. You know why? I want to produce some musics. Yes, very soon. It will come in audio and the videos. I'm assembling the people that will join me to form the Ugochi tubelu group. Ihe ga na-eme mgbe ahụ bụ na during the time of oge awa nke eziokwu, egwu ga na-akpọnụ, egwu anyị ga na-eji ebido na egwu anyị ga na-eji emechi ga na-abụ egwu ọdịnala, egwu anyị nwa. I want to have music ndị nwere the right copyright, that is produce n'onwe m. Yes, with my group. Onye bụ egwu ga na usher in n'oge awa nke eziokwu, ya ga na usher out n'oge awa nke eziokwu. And that music are they online, both to your YouTube. You can go there and download them very soon. Yes, by Sunday I have already shared with the studio, one of the studio managers. So very soon we will hit it. Once I talk, I do. Because whatever I talk, yes, have the backing of Ndafranya, and the more I will back it up with action. I can tell you, in no distant time, it will be a surprise. In less than 2 months, if not the that is what Ogbuefi EZE-ANA Ugochi we are talking. Once I say, I do. Because my estimates, once they say I should go that way, I follow it up. Mark it, bomber to bomber. Yeah, guys, yeah. Obrona, o nwere ajụjụ ma ọ bụ na ị chọrọ contact m for anything concerning Odinana, ma ọ bụ ịgba afa, ma ọ bụ ikwubi okwu, ma whatever, ma ọ bụ ọrụ mmụọ ọbụla, send them a message na 08057837672. Echi ịnweta na Facebook Ugochi tubelu oraifite. Echi ịnweta na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Type ya na YouTube nweta m. Ya gazienụ ma ọfọ. Daalụ nọ. Thank you.